Ụmụakwụkwọ ndewonu. Welcome to Igbo class 102. Ndị ehi nọ n'azụ unu ekwela m nsogbu taa biko. Achọ m isi ọwụwa ma otu. Ihe mbụ nọ n'akwụkwọ anyị taa wụ mgbe isi ọma ma ọkwani scent. Ya wụ perfume. Please lend me your perfume, let me spray small. Biko nyetụ m mgbe isi ọma gị ma gbara akpụ. Nke abụọ ite. Ya wụ pot. Ọwụ ite pot maka ndị shiwere m ite pot ọhịa n'ọkụ. Ọwụ ite n'olu Igbo, pot n'olu ndị iti. Kpachara anya gị, kpachara anya gị. Nke atọ ude. Ya wụ cream. Biko nye ụmụde gị mara n'ahụ. Achọdụ m ịnụ, please give me your cream, let me apply on my body. Ama egbu gị. Ama egbu gị. Ọwụ nye ụmụde gị mara n'ahụ. Ka anọ ngaji. Ya wụ spoon. Please give me that spoon over there. Biko nye ngaji ehi n'ebe. Kpachara anya gị. Ana m na-ekwuli egbu ya na-atọ gị ọchị. Mgbe ị sọrọ shọkọrọ ahụ, bịa ka emuso na this Christmas. Ị ga-ehụ ka tọrọ bịa taa. Anyị abịala na ngwụcha ihe ọmụmụ anyị taa. Ana m akpụkwa anya ịhụ gị na klaasị ọzọ na-abịanụ. Ka ọ dịbazie anya.